nwanne m nwoke metu obi ụmụazị ndị asị na ha na-emere ndị mmadụ akwụkwọ ha ji aga obodo oyibo ha niile wụcha ndị oshi asị na ị gwara m n'oge m kara enyere gị aka kpọga gị ebe ị ga-aga makwụkwọ iji aga obodo oyibo ugbe kara anyị nọ na Amerịka Ị na Chineke gaa hụ Chineke ịhụnanya gaa kpọcha ọnwụ nnọmara mmanụ ịmachi ọnwụ onye oshi ndị mmadụ na-abịa mmeji aha Chineke eje ezu oshi lekwala ọ gagharịla nwoke ahụ mma ọ gagharịla ya mma ara nwa m ebe ma ozuola Ma, ọrịkwa mma ka ihe ọrịa ma asị ọrịda mma ezina mmadụ a na-akpọ mụrụmụrụ ote ezina mmadụ a na-akpọ cheri ka ezina eluigwe enwere enyi m nwoke m gara aga hụ enyi m nwoke m na-agwa m sị enyi m nwoke m esi m sị na ewinere m ihe a na-akpọ laundry visa wee ji aga USA ya ka overseas visa America Awashi gwa m eziokwu ihe m tọrọ warashi moto a gị gị nwa m gwa m eziokwu ile kpochiri m ile kpaka eshikura m ledị m ụwa gba ọtọ nkịtị ma nrọ niile we m na-arọ ka mgbe echi abalị ọla m nọrọ na-arọ sọ nrọ nrọ ihe m rọ abalị nrọ m niile we ahụrụla eziokwu Chineke chiri oke were bred ote were bọta nyawara m ya n'ọnya na anya nyarịzi bred m na-ara bọta enyi nwoke sị m narị onye ọbụla bụ nwunye m mụ na ya kwadome ma ọ wee enyi m nwaanyị mụ na ya na-agba na ndị ọcha ọkwa na ọwụdobe enyi m nwaanyị ma ọ na ọwụdo nwunye m anyị mee ka iwe enyi nwaanyị ka anyị nwee ike imove into the promised land ya wụ n'ala USA so mụ na enyi m nwaanyị onye ọbụla ọgwụ m kwadome na ndị ọcha ewerela ọrụ asị ọrụ otu ka ewerela ọrụ cemetery demere mụ na onye ọgwụ ke kacha njọ asị igbe dọla etu ka adọbachara ya n'aha ha niile ka o were mere dee ụwa gbọtọ n'elu na-arụ ọrụ otu ọnwa mburu igbe otu ọnwa mburu igbe m na-aga ụwụ dọla ụwa m eyirila akwa ụwa m agbawọdọta ụwa gosiri n'uwe uwe Chineke emekwelo ma Chineke ihe m tụrụ warasị nwụkwa ọ dị ka enwuga eziokwu yes ewo ọ ga-ekwadorezie nuhune overseas iwuzi nne USA nuhune chichi